anyị kwu ndewo ịnụziri ka o si aghatụ na-akpọtụ na Police College Ikeja maka ọgbakọ ọhaneze ndị Igbo mmemme ife a na-eme n'ụbọchị tata. Kedu ife ịfụrụ? Amen. Biko gwakana anyị afa nna anyị. Afa bụ Chief Sas. Wow, Mbosi. Anyị wawụ ndị a na-akpụ TV ndị ọzọ obodo. A sị na Igbo na-asị n'onu n'onu. Nna anyị ukwu nnọọ. Daalụ.